Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ Ọkpa Akụ Eri Eri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Akụbụzọ na-ekwu na o nwere ọtụtụ onyinye maka odibo ọbụla nwere ndidi nọnyere ya fee ya nke ọma tutu ọpụpụ ya n'ịva, n'ihi na onye ndidi na-eri azụ ukpo. N'ọnwa ikpeazụ n'afọ, ya bụ ọnwa ekeresimesi, ka ọ fọdụrụ naanị izu ụka ole na ole tupu Akụbụzọ agawa ala bekee. Nwanne Chinedu, aha ya bụ Ndụka, bịara ịkpọrọ Chinedu n'ihi na ha natara leta o degara ha. Akụbụzọ lere Ndụka ọbịa nke ọma, nyekwa ya onyinye ụfọdụ dị ka akwụkwọ na uwe. Ọ matara isi ọbịbịa ya n'ihi na ọ hụla otu ya na Chinedu siri agbarịta izu. Ndụka amaghị ka ya ga-esi agwa Akụbụzọ ihe ya jiri bịa, ma Akụbụzọ achọghị ịjụ ya ihe ọbụla. N'ihi nke a, Ndụka nọrọ be Akụbụzọ karịa otu ọ chọrọ. Ọ nọọra otu izu ụka banye na nke abụọ, ma ọ hụghị ka ya ga-esi agwa Akụbụzọ ka ya duru Chinedu laa, ebe ọ matara na o nweghị odibo ọzọ n'ụlọ. Ọ gakwaghị adị ohere ịchọta odibo ọzọ ngwa ngwa. Chinedu n'onwe ya anaghị ekwusi ike na ya ga-ala, ma ụmụ odibo ndị ọzọ na-afụnyere ya ọkụ n'ukwu ka o soro nwanne ya nwoke laa. Ha mebichara ya obi, kọrọ Ndụka ihe niile Akụbụzọ na-eme ya. N'ikpeazụ, Ndụka gwara Akụbụzọ na ya bịara ịkpọrọ Chinedu n'ihi na ndị be ha chọrọ ịhụ ya. Akụbụzọ mere ka ọ ghọta na ọ dị mkpa ka Chinedu nwee ndidi binyere ya maka nwantịntị oge fọdụrụnụ. Nke mbụ bụ na ọpụpụ ya adịghịzi anya nke ukwuu. Chinedu ịhapụ ya n'ike bụ igbu ọgụ n'ụkwụ na n'ọrụ. Gbalịa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Ọkpa Akụ Eri Eri. Aka m bụkwa nwanne unu nwaanyị, Oriakụ Uju Anyanwụ. Ndewo, ka o mesịa.